Ambassador Sagogi JP ezigotara mana mainland gọọmenti. Ndewo, ọ ga-adịrị gị na mma. Tata anyị hụrụ na ndị eze niile nọ na Lagos steeti ma ndị ndu ndị ọha na eze Igbo speaking unu niile nọ na Alimosho. A wee sị ka anyị mata kedu ihe mere unu niile ji wee nọkọ otu a n'ụbọchị tata. Ife anyị ji bịa na Alimosho n'ụbọchị tata bụ maka udo. Ọ bụ na ị na-anya fụ na udo adịgo na ọha na eze, ị anyị fụ na udo adịgo na Igbo speaking. President of ọha na eze ebe a join together with Igbo speaking. So n'ife a na-eme n'ụbọchị tata bụ meeting and at the same time the president na-aga na all the local government iji wee gosi that na ọ bụ na onwe problem, ọ bụ na onwe nsogbu dị ebe, ọ bụ na onwere nsogbu dị ebe, mana ihe a na-eme bụ ka ewe jikọta ọnụ igosi na na-abụgo na ya bụ otu n'ihe ọ dị mma. Kedu otu ị ga-esikwa kọwapụta ya bụ ọchịchị a kịta na ndị mbụ dịbu bifo ọchịchị nke onye ọbụla na-achị n'ụdị nke ya ndị chịbụrụ mbụ mere ọfụma, onye nke a batakwara kịta na-ewepụtakwa nke ya n'ụdị onye zuru echi. So ị nekwa anya fụ na onye nke mbụ dịkwa mma na nke a dị mma na ife anyị na-ekwu abụrụ ihe ọzọ. Onye mara ka o esi wee dị mma mee ka o esi wee dị mma ya mee gịnị ya wepụta na fancha anyị na-eso n'ife a na-eme. Anyị nụkwara na ọ dị ka e nwere ndị ikwe na ndị ekweghị na ya bụ ọchịchị nke kịta eziokwu. Ndị ekwe na ndị ekweghị ọnya bụ ife a na-eme ihe niile a. Ọ bụrụ na ị na ka m kwuru okwu a sị m na ife ji agagharị na lokal gọọmenti niile ọ bụ na onwe ndị na-ekwerọ ka e nwee ike ime gịnị ikpokọtafa ọnụ na ife a bịara tata nwerekwa ife ọzọ na-achọ ọ maka udo ka a na-achọ Igbo bụrụ otu. Ọ ya bụ Igbo dịka ukwu anyị gaghara ịgbachi nwa ya ọsịsọ nọ ife anyị jikwa na ife niile. N'ebe gị nwa na-abụkwa n'onye isi na mainland, kedu ka o si aga, kedu ka ọchịchị gị otu gị na ndị Igbo n'ebe ahụ ka ị si eme? Mụ mainland ebe m nọ site ike nke Chineke anyị na-eme ọfụma. Ihe nji gwafa ife nji wee pụta maka ka ndị Igbo na nna mainland asịrị ike nke Chineke ma Igbo speaking ma ọha na eze jikọtara ọnụ anyị na-emezi ife. Mgbe nta anyị akpọkwa ndị mmadụ gọvanọ anyị mere mainland iji wee gosi na ya bụgo n'otu ha. So far so good. Anyị ndị na mainland na-eme nwụrụ nsogbu dị na mainland so far. Thank you so much. Ofu okwu ndụmọdụ ị ga-atụpụrụ ndị Igbo niile nọ na Lagos steeti. Ofu okwu na-atụpụrụ ndị Igbo bụ na biko ka anyị dị n'otu wee na-eme ife anyị na-eme. Ọ bụ na anyị dị n'otu pụtanụ anyị dịka ukwu anyị ama agbaji nwa anyị agbaji ọnya bụ ife dị mkpa na anọkọta na asị onye agbara saịdị ebe a onye agbarasi ebe a mba anyị dị n'otu kwuo nọ ife a ka anyị chọrọ ife a anyị chọrọ anyị ga-enweta ya. Daalụ. Ekpere gị n'isi ndị Okafọ kwanụ? Ekpere m bụ na Chineke emego ya nwa wee bata. Ekpere mbụ na ya chikarịa bikọs na a na-asa ya mụta maka nwa ya mee gịnị ka nwa ya ka ya na ife a na-enere aka ya bụ na n'anya ya bụ na nye nwa ya chikarịa ndị mbụ mere ọfụma. So na ife anyị o nwedebe n'ebe anyị nọ bụ nkwado anyị ga na-akwadokwa enye dị sọpọt ahụ niile. Daalụ.